Jesus Christ. I swear. I swear. Look at us go like this to. Look at go one cause. Hey. Này là chui này I swear. I swear. Look at us go like this to. Look at go one cause. Hey. này là chui này chai ndị be anyị ife anọzikwa kịta abụzikwa n'Ichibọ ya wee na-anụzikwa n'ọzọ na onye unu na-afụnụ na moto anụnwa na ụdị ka egbe ekwurie n'isi eji egbe wee kwuwe anyị ọnụ ife agbara ya adịghị ịka akọ nya ka m ji wee were ife anụnwa wee kpuchinata ya maka a na-akọwa n'ọdụkwa ka foto nya bụ onye ede ife unu na-afụ ebe a maka ndị posturie n'ihu akwụkwọ bụ foto unu furu ntinyere ebe a bụ ifefa tinyere wee na-akọwa na ọnya nwa bụ onye agbara egbe anụnwa emekwana ka ndị mmadụ marụ na nya bụ onye bụkwanụ priest Reverend Mark Ikemefuna Okonkwo aka Ọgazi wee na-akọwa na nya bụ nwoke bụkwana onye ama ama na ọnya nwa bụkwanụ former vice chairman nke ndị Uru Ofolo village nke dịkwanụ na Nli wee na-akọwa na nya bụ nwoke bụkwanụ chief of ndị Nli security iji wee gosikwanụ na nya bụ nwoke wenyitakwanụrụ isi wee na-akọwakwa na 2017 na ọnya bụ nwoke hosukwanụ Nnamdi Kanu iji wee gosikwa na nya bụ nwoke wenyitekwara isi wee na-akọwa na nya bụ nwoke wenyitekwara isi na ndị otu IPOB na nya bụ nwoke dukoso asọpọtụ kwafa na owenyitere isi ebe ahụ ọnya ka a na-akọwazi na nke anụnwa mekwanụ on Sunday bụkwanụ on 17 August 2025 na nya bụ nwoke na-ejekwa n'ụka ụfọdụ si na ọ na-eje n'ụlọ ụka ya mana ife m aghọtaghị ebe a bụ nke a sị nọọ Reverend sikwa nọọ priest ọ na-abụ na ọ bụ Reverend Fada ka ọ na-abụ na ọ bụ ụdị priest anụnwa ndị a na-ewepụta n'ihu akwụkwọ ndị mmadụ ewere ya na-akọ ọnụ na atị na onye ame nke ụfọdụ atị na ọhọ Reverend Fada nọọ priest na ọ nọghọ na Roman Catholic onye nke edere Reverend deye priest bikonu ọ bụ Reverend Fada ka ọ bụ onye ọzọ aghọtakwa m n'ọkwa ya ka a na-akọzi na ya bụ Reverend dukporo moto wee na-ejezi na ya bụ ụlọ ụka ndị amahụ ndị afafa bụ wee fụ ya wee gbatọwa ya ọnụ na ya bụ moto ya anụnwa unu fụrụ ụkwụkwa n'ebe anụnwa ya bụ nwoke wee bụrụ onye nwụrụ anwụ na nke abụọdịrị nke na-agbara ya n'ọkpa ma ọ na-agbara ya n'isi na graasị ebe siti moto ọ nọ agbariri ya agbari graasị nke ihu moto ya agbakwala egbe na ya graasị nke nkọ moto nke ọzọ ebe mmadụ na-anọ agbakwala egbe na ya mana ife maazị bụ na ya na mmadụ nọ na ya bụ moto bifo nya bụ ife wee mee mana ife anyị na-afụ ebe a bụ soso ozu ya bụ Reverend Mark Okonkwo bụkwa na ife nọ n'ime moto anụnwa ụnụ na-afụ ebe a nke bụzi na ọtụtụ ndị ọnọzi ebe ahụ wee na-ebe akwa wee na-asị Chineke na ọnọzikwa nke anụnwa wee mee na ya kedu ka o si wee mee ọpọ na mbọ niile a na-agba ka afọ na sekuriti dị na Anambra steeti ma steelu ndị na-ebugharị egbe karịrị akarị Chineke mekwaranụ mmadụ ebere ka mkpụrụ obi ezuru ike na ndokwa